Osote aka na-achị Anambra Steeti, Dr. Onyekachukwu Ibezim ekwego nkwa ọzọ na ọkammụta Chukwuma Soludo watara ọgọdọ ịtụte anaka egwuregwu steeti a dịka otu akụkụ na mbọ a na-agba ịkwalite akụnụba nke steeti a. Ibezim bụ osote aka na-achị steeti a kwupụtara nke a na-agba nke egbe buru ọla nke Anambra Sports Solution Festival emere n'Awka Township Stadium. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Emmanuel Okonkwo ji akụkọ a n'uju. Vision High School Nnewi North, Ide Secondary School Enugu Ukwu, Njikọ Ọka Local Government Area, ya nakwazi Rosa Mystical Girls Agụlụ bụ nnọọ ndị gbara ndị nke mbụ, ndị nke abụọ nakwazi ndị nke atọ na ya bụ ihe egwuregwu achịkọba n'Awka nye ụmụntakịrị Anambra Steeti. Ha jikwazi akwụkwọ eji adọta ego n'ọba ego nke ego dị na ya lụrụ 1.5. Enyekwazi ndị nke abụọ ya bụ akwụkwọ eji adọta ego nọ na ya bụ 1 ma nyekwazia ndị gbara ndị nke atọ ya bụ akwụkwọ eji adọta ego nke ego nọ na ya bụ 5,000. Washington Memorial Grammar School Onitsha, Uncle Ralph The Great Academy bụ nnọọ ndị gbara ndị nke mbụ na asọmpi nke bọọlụ. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kwupụtara mkpa egwuregwu dị na ndụ mmadụ ya nakwazi mkpa ọ dị wee nye ọchịchị ọkammụta Chukwuma Soludo, kwuru na ọchịchị ọkammụta Soludo ga-agbanyesi ike iwulite alaka egwuregwu nke steeti a iji wee mee ka ọ bụrụ ihe nlele wee nye ndị mba ụwa niile, ebe a ga-anọkwazi n'ime ya wee dọta ego a ga-eji na-alụ ọrụ na steeti a ma mekwezie ka ọ natarachi ụmụntakịrị nọ na Anambra Steeti n'ihe gbasara egwuregwu bụrụ ihe ga-apụta nye ụwa niile. N'okwu nke ya, onye ji ọkwa chairman nke Anambra Sports Commission bụ Maazị Steeti onye dum kọwara na ụlọ akwụkwọ dị 600 n'ọnụọgụ bụ nnọọ ndị debara aha ha isonye na ya bụ ihe egwuregwu nke malitere na mkpụrụ ụbọchị 17 nke ọnwa Mee 2023 nke a nọ na ya gwee egwu dị iche iche ma kwue na ndị mere nke ọma na ya bụ ihe egwuregwu ga-anọchitezi anya Anambra na ihe egwuregwu a ga-achịkọba na Naịjirịa n'ọnwa Septemba nke afọ a. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa onye ọchịchị nchere oge nke okpuru kansụl Anaọcha bụ Chief Gerald Ọzọ nọrọ oge ọ na-eto ọkammụta Chukwuma Soludo maka ya bụ amụma iwulite alaka egwuregwu nke steeti a iji ya wee nyere ndị ntorobịa aka, kwue na oge ndị ntorobịa nwere ihe ha na-arụ na ha ga-esizi n'ihe banyere mpụ na omekome wee wezuga onwe ha, ebe obodo a ga-abụkwazi ebe ga-adị mma mmadụ ga-ebi ma nwee udo, ebe ọ kpọkuzi gọọmenti steeti a ka ha bụ ndị ga-ahụ na ya bụ ihe asọmpi egwuregwu ga-aga n'iru na steeti a maka ọdịmma ndị ntorobịa. Onye nkụzi ihe egwuregwu nyere Vision High School Nnewi bụ Maazị Godwin Bakam ya nakwazi ogbo ya nke Ide Secondary School Enugu Ukwu, Maazị Bethel Odionye, ndị ụlọ akwụkwọ ha gbara ndị nke mbụ nakwazi ndị nke abụọ na ya bụ ihe egwuregwu achịkọbara, kenezi Chineke maka mmeri o nyere ha na ya bụ asọmpi ma kwee nkwa ịkụziri ndị otu ha ihe akwesị na ha ga-ama iji wee nọchite anya steeti a na mpaghara mba ụwa gbaa gburugburu.